Igbo bụ Igbo, ekene m unu. Igbo ndị ọma njem ọnụ, asị nke onye chi ya zelu. Ebe anyị nọ tata bụ na UNTH nke dị n'Enugwu. Ehe, a mebu budget of irishi ụmụ akwụkwọ, ere-erishi ụmụ akwụkwọ in the process ana midterm break, so erishiri was amount of people anyị na budget. So nlalụkatola, something came into my mind that I should visit UNTH in particular, mana ebe anyị mebu ka anyị jee bụ Anambra. Kwusi na m ejego Anambra too much ka ọ ghara ịdị ka onwe ndị na-eme iche iche. Our plan is to reach Anambra, Enugu, Imo and Abia and Ebonyi State, these five states. So I sị ka anyị bịagodo Enugu for the first. So ihe dị ebe a 5 million 5, ka anyị were ya baa ka anyị malụ mmadụ one oyi eri isi, malụ mmadụ one oyi eketenwu. But the reason ịma na asị na agwa ofu onye fụrụ bụ eke. Ehe, the reason m ji emeri video bụ na ọ bụla ego m, ego atụta nye m emebu ya budget of ịkwụrụ ụmụazị ụgwọ akwụkwọ. So mụ na-elekọta ndụ ego nwere ihe ọ dị na akaụntụ eme. So me, I feel like na best thing na eme bụ ichi abịa maka ọbụla ama nchebe mgbe ụmụ akwụkwọ ji mepee akwụkwọ. So that is it. Ịma na abịa m nation Anambra, Enugu, Ebonyi and Imo State. Anyị adịghị emekwa ihe tribalism. O nwere some of my WhatsApp friends si from Edo, Urhobo na Kwale. Ehe, we are not doing anything tribalism. Nwere some of my club member ndị Kegite. So but the problem there bụ na fanwa adịghị anụ Igbo, so mma akọkwalụ fia in language fanwa ya aghọta. So out of Chinwe and Charity, after do consultation with Arakamus via Mina Wella, I have decided to marry UNTH Enugu for onward ife dị iche via enyemaka ngwa via others, say that those who cannot try the cases of Ola via their body tendency. That is the Ojodi maintenant. So I'm vibrating in Swahili so that Gina Wulos with companion what I'm vibrating. I love Eastern Hemisphere, I love Anambra Hemisphere. That is the Ojodi maintenant. So we are going to go inside. Ka amalụ mmadụ one ọya eketa onwekwu ihe ụwa bụ ma ncha. Since last week with the wife and a little baby of less than 1 year. Okay. You understand? How many years since last year? Since last year. Okay, get out there. Support of me and my WhatsApp and my fans. We were so they go this one. You get about 200,000. So no, don't, it's okay. It's okay. Okay. Since last year October. Since last year October. So me and my friends decided to pay Easter visit. Are you from which state? You know the year. Okay, I'm from Cross River. Okay. Yeah, just take this one. Go and get yourself. You can start a little business. Okay. Then Afia bụ gịnị? Okay, afia bụ Uche Benjamin. Ebe a ka o si aga toilet for how long? 5 years and Okay, ebe a nọ ka o si aga toilet for 5 years and so e close gị ya. Ọ na-esizi n'ike aga m toilet na. Mana o nwere some rashes. Ọ gị bụ mọmị ya? Okay, so m enye unu 200,000. Thank you, sir. Na, nwa ndo o? Ya, ya. Benjamin. Benjamin. Kafa ya? Omota Grace. Kafa ya? Omota, Omota Grace. Omota Grace. Inugo. Inugo. Sorry, sorry. Sorry. Inugo. Oh. Kedu kwa mọmi ya? Kedu afịa? How long ka ọ nọ gị ebe a? Eh? 9 good days ka anyị nọdụrụ ebe a. Emepeni ya kwa nwaanyị ka ọ nwaanyị. Emepeni ya. That guy, ke the other guy. Mma akwụnyere ya 1 million. Ozugbo, ozugbo. Brother, brother. Onye anyị nọ na nke bụ Dominic. ICU. ICU. Anyị nọ na ICU. So, ihe meziri ya? He was brought in here by friends who had accident. And we have not seen any of his relatives. Dominic. Dominic. Okay, Dominic. Dominic. So no relative. I will deposit 500,000 on behalf of Dominic. No. You have to thank those that bring the money. It's not my money. So We are grateful. God will truly bless you people and replenish your pockets. that yeah. Innocent Njoku. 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 How was that? 200 and Bobenia. 209,000. Mbane 200,000. This is one. Mbane 200,000. 209,000. Here they about 210,000. Enyekwu m extra 10,000 ka ị ghara imetụ aka n'ego a. Achọghị m ịpụta ebe a ka ọ mfie ọzọ. So ka esi na-afịa. So kene ndị weta ji egwu. Chukwu gọzikwa unu. May God bless you. Gọzie unu. Enwe gọzie unu. Ebe ọ bụla unu si weta ya na mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ọsọ nwere onwe ọ brother. Amen. He's here to help you out, okay? Just relax yourself. He's an entertainer. He's a comedian full time. And he's also a philanthropist. So nna anyị na-afụ na kansa mere ya ebere ofu okwu. So papa bụ m ya, m na-enye Chinechere m 200,000. Ihe dị about 200,000. God will fulfill your heart desire. Ihe ọbụla wụ ọchịchọ obi gị, Chineke dịka i chetara m. Onye na-amaghị ga-echeta gị mgbe ị nọ n'ọnọdụ n'aha Jizọs. Gaa kọwa ọdịdị ya anyị. Nke ụmụazị. Nna anyị na-afụ na anyị abatago na wọọdụ ụmụazị. Ebe ndị kansa nọ, ya na ndị Ụmụazị bụ kansa. Ụmụazị bụ kansa. Like onye nke a kịta, ọmụ ka ya si na-eme. Malnutrition, malnutrition, ọ dị na nourish. Ọ dị eli ọ dị eli nri ọfụma. Ọ kwuru food ya anyị na-aya na be anyị. So all this thing ka ncheki si wee suspend godo nke ụmụ akwụkwọ. So m na-enye m na-enye ya 250,000 ka e were support ya. O enugo? Ihe dị ebe a bụ 250,000. So were ya na-edo nwa anya. So ihe ekele m my fans. Thank you. Thank you. Thank you. Nwa kịta senior special treatment kama nachita azụ for him alone, senior special treatment. Ka ị na-emezi? Onye nke a bụ Ifechukwu Nwankwọ. O nwere kansa nwosu, o nwere cancer of the eyes, enugo? So anyị enye ya the little thing anyị nwere for support. M enye ya 150. So ọ gị na-enye ya? Alright, thank God. Onye nke ọzọ. Onye nke ọzọ. 100,000. Oh? Kama m dị oge ọzọ. Enugo? Ọ cancer. Kedu afọ ya? Ka ihe mekwanụ ya eme. Oke efe ya. Ego ole ga-eji ya? 240. Negodu 240. Ọdún àbọ̀ madam. You can never lack Jesus' name. Yes, I do. Ọnịcha ugbo. Ọnịcha ọrụ. Ga-eme. Ọ bụrụ m ka ihe ekwubere ha, kedu ebe ndị wetara ya? Mary. Eh? Mary, when I take one. It's easy. Oh, I will see someone visit you from by God's grace. Okay? Sorry. Oh. Sorry, sorry, sorry. This is that here. Chimeleze. Emily operation. Three times. But this is 100,000. This is from my fans. So you got to appreciate them. Thank you very much. Like 100,000 again. Oh. Yeah, this is 50,000. Ngwa nye ya. Ọkwa bill Nke akwa wọdụ ya. No, it's okay, it's okay. Onye nke a ka a Agụdo Ogechi. Okay. A sị na o nwere ego o ji ego ọgwụ. So Agụdo were 100,000 gotere ọgwụ ka ọ dị ozugbo ozugbo. Just that. Achọrọ m ka e kee ọ bụrụ 1 1 p. Okay, ngwa negodu. Okay. Negodu m one. Eh? Ngwa, jide 100,000. Ka e gbara first. Chibuike, Charles.